Yes, ladies and gentlemen, in Ayakata, I'm here with Minister of Aviation, yes, sir. High Chief Doctor Engineer Professor Barrister Onyeka Chukwu, Ezumwamoni Ibuku, Ezumwokafo. Onye of the in charge, onye wanyere certificate, can Ezeobi Alusi ego na Asaba, bụ eze dibia, celebrity dibia. Yes, sir. Unu mara nwere mgbe Alusi ego Ezeobi goro flight $240,000 US. Yes. So onye wabara ka inye certificate ka onwe ike Ezeobi nwe ike na fly the aircraft. Mana nke Ezeobi zoro data bụ jet, mana jet ya o ma like che. So onye ọcha bụ engineer Bindel resident the flight. We say mo na ka maka eburu Airbus Boeing 777 so that ka pato si obera go ejukwe na abụkwa inter-country and inter-country. But Minister of Aviation, o nwere ihe sigasị m ndị aya ka m bibesi ga aka. Onye so obere small fault. Ya heri ego. Achọrọ m ka ngosi gị the so that na onye na-ebe akịta abụ vulcanizer. Ya pump tire. Vulcanizer ya pump the tire aeroplane. So kai na ya ebe akịta. Nke akịta abụ the tire na. Bịa vulcanizer. Kwe m ihe ihe na tire. Ihe abụkwa taya trailer obukwa ụmụ chere ngwa ihe abụkwa ụmụ taya trailer na da pump ihe abụkwa good year igwe ọcha taya ka dị oke nwere ihe mere na ama na ya change etu ka ya change nke aka dị mma bi okay nke aka do ihe mere na ọsọ taya ka ya change bịakwa this side ka ngosikwa gị dị ọra taya kwa taya nke a bụ ọkwado ego dị ka dị $2,000 okay and I met 2.5. Yeah, I met that to everything now because I met everything. Taya had that 2,000. They are go see. Commissioner, I go see. Okay, maybe go find now. Oh, this trade. Man, tire other glasses. No. Yeah, but good year. So, taya kata and kakata. Question card him, maybe. I change $2,500. That way he was commissioner. Ezeobi get the game now. This spring here, the spring here na. I will put this damper if no on Bacasiana. Oh, here I maso. No one a bruntaye, Bubena engineer, Jahai dear by water. So, over na this thing that they change here, ask for one a leak oil. The man this tayakata. I mana ebuni nke a na ebuni mana nke a na ebuni the other side bịa this time Ezeobi na bịa ka ụra no ihe na-ekwu tire abụ adị mma this tire bụ $2,500 so nke a kita na ebuni the other one adị ebuni da ebe ka ngosi something this thing na ebe akita ihe akita na ebe akita I will get a here, I pay him Penayman, here I get tired on my Ezeobi. So here, Beraka, with this way I get a leak oil. So I gave me can ebuni kwa on that fair, look at it. Mana, up pocket and car, bunny and car, maybe plan an angaziana. So you got I want here about all small touches. Small touches. And the tire, my tire. Everything then I cared. Everything okay. Man, boot, yes. Okay, boot. Oh, every boot here, maybe. Give a boot, so because only meat here. Yeah, can go see boot. Maybe can fix your boot. So, Ezeobi, him and I had a double into his boot. Him and actually may pay, teacher may pay hotel, look at that. May pay the second residential house, or give back your second wife. So the celebration here back that how come man Hebrew this Airbus? Because Airbus I get that oh nyanwa ki eji we na ebu ndị cabinet man ndị dibia. All the dibia ni ne. Ma eje occasion. But some plan na ho in eje occasion. Oburu kwa ndị man eje here ka Asaba ma Port Harcourt ma Abuja and interstate. So ihe akita be na adịrọ mma na the boot. So ịkwachie ọkwape. At times on abo flight a gbaba n'enu. Boot a gbopere n'enu. So obere ihe ga ya change this hook at the eba na there for hook na this hook ogbashie na agbashie you know engineer you can pam chapam me go see everything those hook kita ka ya change if catcher na for the catcher
So kacha ka ya bụ edozi ya echenji kacha kịta so that ịkwachi ha na kpam Ezeobi na ferego then J Park o nwere ebe ichezo ka ebe a metamorphosis na-adị nụ. Okay, that metamorphosis, okay, yes. Ka izuki anya ka o nwere ike ise ndị ego ka wee mee everything. Ka agara ọnụ. Ego agbagote o. Ịgbakọzi amala ego ọnụ ka ịbazia n'ime ebe pilot na-anọ ka e nwee ike zigosi. Anyị ego nụ ebe a. Okay, yes, I remember. The metamorphosis of this aircraft. Ebe a ka ọ na-adị. Ihe akịta efe n'ebe a. Ọ wa ya ife apụ. Efe ọ pụrụ apụ. N'ebe a. Asịkwa m ka mmadụ ghara ịbịa ife ọ pụrụ apụ. Ihe ahụ obere ihe, just obere ihe. Bịa fọkanaza gwa ịgba nke ya isi na ya. So everything niile Ezeobi pụtara $42,580. $42,000 ya ụmụ ihe ndị agha akpakasị aka. So i buru plan go. Je golibere onwe gị na gị na mmadụ enweghị okwu. Ka anyị jezie n'ime ka ebe brain boss ya dị. So then open. Ezeobi ka ebe mee gbachi engine ya agbachi. Okay. Engineer. Eba brand new engine. Achọghị ka mmiri nwe. Achọghị ka mmiri nwe. Ka afọ ebe brain boss ma everything. Yeah, I go security enough. Yes, and all this in Hausa. Nigeria. In Hausa na ada abuta ebe na ana ka so Nigeria. Because akwa na mo go security enough. So Ezeobi bia. Everything. Ezeobi better flight, you guys swear. Ezeobi better flight ego. Hey. Ezeobi ebe aka ya no na-eme party. With ndị dibia. Hey! I can akụcha m egwu ebe a na. Ezeobi betere flight ego, I swear. Commissioner. Honorable. Otekwa ka ịma this ịmara ihe abụ. Nke a bụrụ too much money. Ka aka over kwa this place. So ga eje na ebe brain boss ya na dị ka unu fu na brain boss everything ga dị na. So Ezeobi, hey. Ezeobi better flight you guys swear. You can go where you need the flight. Hey. You can go more flight. Nene I can abacha ma afa ebe na. I can abafa ebe na. E go tara kana abafa ebe. Brain boss ya ka ifu na everything dey. I can abacha afa. If I brain boss ya. Onwe ebe na ga na. Okay, ihe aji gbachie pilot side bụ na achọ ka ụmụ azebe ebe a. So everything dey in order. Ezeobi aka na-agbacha ma afọ ebe a kịta enwere ike n'ebe a na plane na-efesa ebe a na-agụ mmụọ na-agụ. Ezeobi Boeing 77. Yes, yeah, Boeing 777. Airbus Boeing 77. Hey, Ezeobi, hey, Chineke na Ezeobi nwekwara foresight o. Chineke. Mmụọ na-apụ apụ. Hey. Ezeobi nwere foresight. Send the ego now because now I'm going to take him to bring this man here. Honorable Minister of Aviation. Yes. Hey! 22 years in Ghana, around 20. Chineke. And the engineer, Engineer Bindel. Yes, from Brazil. From Brazil. I don't say go Ezeobi. Ojigodo Emogo, Ezedibia, because when he wasn't going to make an update in 2 weeks' time, this is your aircraft, you Asaba, because when he